Opalitelano, Obidokwalano, Obidokwalano, Abianu Usekwu Igbo, Ifeoma Imanu Usekwu Igbo Ekweji, Obu Ebano, Obu Ebe m na-aga. Ngwa soro Usekwu Igbo Ebidokwalano, Usekwu Igbo Elemele Jemonu, Usekwu Igbo Opalitelano, Obu Ekweji, Obidokwalano, Obidokwalano, Usekwu Igbo Ebidokwalano, Usekwu Igbo Opalitelano, Usekwu Igbo Opalitelano, Obidokwalano, Igbo ndị Igbo na-ekelekwa ahụ anya bụchikwa n'ọzọ na emume Usekwu Igbo. N'ụbọchị taa anyị ga-ewetara unu ofe akwụkwọ nri otu ndị Igbo si esie na mbụ. Ma tupu anyị aga n'iru, anyị ga-ebugodo ụzọ kenee Bishop Jasper Awoms, onye a gọziri agọzi ka ịbụ. Anyị na-asị udo dịrị gị n'ezinụlọ gị Bishop, ị ga-adị. Onye ọzọ wee bụrụzịa Ọgọchukwu Nwokoye Nwibe. Nne anyị na-asị jide ka iji ya dịrị gị n'ezinụlọ gị na mma. Ife iwu ume anyị echefukwago maka na ichefuru Usekwu Igbo. Usekwu Igbo sị ị ga-adị ya dịrị gị mma nwanne m. Igbo bụ Igbo, anyị ekelekwu n'ọzọ. Anyị wee na-asị ọdịdị nwoke ma ya dịkwara nwaanyị mma. N'ụbọchị taa dịka anyị gwara unu, anyị ga-akwadoro unu ofe akwụkwọ nri dịka Igbo si esibu ya na mbụ. Ma tupu anyị aga n'iru isiri unu ofe a, anyị ga-ebu ụzọ dịka omenala anyị si dị gositara unu ma gosikwa unu ngwa nri anyị ga-eji kwadoro unu ya bụ ofe. Ka anyị bịakwa. Nke mbụ bụ ụgụ. Lekwa akwụkwọ ụgụ a, akwụkwọ ụgụ ndụ. Nke a bụ uru anụ. Nke a bụ afọ anụ. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ okporoko. Nke a bụ azụ ọkpọọ. Nke a bụ ịsam na ịchọ. Nke a bụ ọkwụrụ. Nke a bụ yabasị. Nke a bụ ogiri bekee. Nke a bụ ose ọkpọọ akwọghị akwọ. Nke a bụ nnu. Nke a bụrụzịa ịsha akwọghị akwọ. Ife niile a bụ ngwa nri anyị ga-eji wee kwadoro unu ofe akwụkwọ nri. Saa afọ anụ a ya na okporo sinyegodo n'ọkụ maka ọkanwa bụ nke ga-afịa abụ ule. Tinye nnu. Anyị asasigokwa. Ogiri bekee eji m abụọ. Anyị ga-ebenyekwu yabasị tupu anyị ebenye ka anyị saa ya mmiri.
tinye obere mmiri. Ka ọ na-esi, ka anyị tinyekwuo mmiri ọkụ anyị ga-eji wee saa azụ. Ka anyị nọ na-eche ka ọ dị mma ịsa ya anụ, ka anyị kpasịba ụkwụ. Just side. Anyị asasigo akwụkwọ nri, ka anyị sapụzie anụ. Anyị asasigo anụ a, ka anyị tinyekwuzie ya ebe. Usoro ibi eghere. Tinyekwa obere nnu. Tinyekwa obere mmiri. Ka ọ nọ na-asụ, anyị bee ụgwọ. Ugbu a ka anyị sazie azụ.
akwụkwọ azụ ka anyị sapụzie ọkwụrụ na nsa. Anyị asasigo ọkwụrụ na nsa ka wụnyezie azụ. Ka anyị tinyekwuzie ya mmiri. Ka anyị dọọ ọkwụrụ. Dịka m gwara unu n'otu a Igbo si esi ofe akwụkwọ nri tupu anyị wee mụtazie itinye mgbọrọdị wee na-esi. Ozugbo anyị ga-etinye mmanụ. Anyị etinye sha, ose, ọ bakọtara onwe ya ọnụ. Onde ele faz, ó. Aí unyezie nsa. Nhoco. Bem na rafa, né? Na nível fanaço. Na nossa sua fema. Kainye fedeka nkeji abụọ anyị awụnye gbara ya ofe Igbo. Ka anyị tinyezie akwụkwọ nri nke bụ ife ikpeazụ ga-aba n'ofe a ofe Igbo. Na-enekwa ite ofe ma anya, ọ na-enyekwa ya ife achọ. Ofe akwụkwọ nri dịcha ụdị a, ọbara na-eme zu zu zu.
bụrụ onye si n'ọya, onye na-agbake ọfụ n'ọya si elu gbake ozugbo ozugbo. Ofe akwụkwọ nri. Ofe akwụkwọ nri abụrụ ofe mmiri. Otu nkeji ezigbo ofe anyị ga-eme. Otu nkeji ife anyị ga-eme onye. Ofe anyị ga-egbokwa bụ. Dee ife obi gị na-agwa gị ugbu a. Obi gị ọ na-agwa gị ụtara ụtara. Ee, ka m gbanyụọ ọkụ. Mana agwara m unu na akwụkwọ nri m na-achara ndụ ndụ, akwụkwọ ndụ, abụba ọbara. Ee, mkpọmkpọ dị n'ofe m nke a ebe mkpọmkpọ. Ofe akwụkwọ nri otu ndị Igbo si sie. Ịmanụ na-enwere ofe nwee ofe ụdị a ka ụmụ Igbo na-asị na mmadụ nọ n'ofe. Ụdị ofe Igbo nwere lekwa na ya ebe a. Ofe akwụkwọ nri na-ekwe ya. Ife ọbụla masịrị gị wee na-ewede ya, ọ na-aga fịara na-adịrị ekwe ya ebe a. Ofe akwụkwọ nri. A sị m na ọ bụrụ na nke siri taa masịrị gị, ọ ga-adị m nsọ ka ị nọnyekwara m n'oge a n'izu ọzọ. Ma zitekwara anyị ozi na akara Facebook anyị. Akara Facebook anyị bụ www.facebook.com/Usekwu Igbo. Aka m bụkwa nwanne unu nwanyị Ifeoma Esione. Ka ọ dịgodu.
malitelano obidokwalano abịa n'usekwu ndị Igbo ife a na-eri ife a na-ata ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji ọ bụ ebe a nọ ọ bụ ebe m na-aga ngwa soro usekwu